Anyidons, Ichaka, Igbo Ofeke anyị kulie na gbala gbafo ka ọ bụrụkwala Igbo Ofeke anyị kulie ịma na alụ gbafo bụrụ omenala o nwere ebe ọ na-agba ofeke ụfọdụ amarọ ọ bụ gịnị Igbo Ofeke onye bihe na-agba ọkụ ọ na-achụ oke ịma na ọ bụ Ofeke onye gburu nwanne ya n'ụwa ka m gwakwa ya agwa ịmakwa na ọ bụ Ofeke n'ịbụ omere ọra n'ezi mana agụrụ na nyụcha beghị anya ịma na Igbo Ofeke onye fụrụ ebe nwanne ya si eli ọma wee mechie nya ịma na ọ bụ Ofeke nne kwuru okwu kwuru wee sị Ofeke ọ na-agbakwa mgbe kele ibe Naijiria jụrụ Igbo n'Igbo amarọ ma nke kasị njọ bụ nke a Igbo jụrụ onwe fa ije gwazienụ ndị Igbo kunie Igbo bụ Igbo teta nọ n'ụra Oibutala agaghị n'abalị Igbo idumọta n'ọsọ anya na ịmamade lasị nọ n'ala na alaba international anadobe kọmputa vileji anabago Ladipo maketi na nana butari na maketi gaina tinka na papa bye bye yo Igbo amanze wije Igbo amanze wije ọgụ Biafra na n'Igbo ka tụrụ ya bọmbụ na n'Igbo ka tụrụ ya ewuo be anyị ga-emebili emebi mana tata Igbo alapụghị n'Igbo wee jebe mba ọ bụ gịnị bụ na tata ebe ka na-edozi na Naịjirịa ọkwa be ndị ọzọ ka na-edozi high rising be ndị ọzọ ka na-alụ ya factories be ndị ọzọ ka na-alụ ya basic community sọkwa be ndị ọzọ Igbo bụ gịnị abụrụ ndị Igbo ọnụ ọjọọ abụ na-abịa n'ụwa yoyoyo agbanyeghị ibe niile na-emelụba ọ na-asị anyị na baba
gịnị anyị na-eme ka ofeke na ndị amala ebe ma nja ihe ogogo ije Igbo teta nọ n'ụlọ onye ji teta ụlọ ọ bụrụ ụtụtụ ya nozi datadịba mmanụ ọdịbalụgo n'obodo anyị nọ n'ime ihe na bachọrọ anyị ma ncha ka m nye gị ezampụlụ nwa ọcha tịghị ọfụma banditi kpa ike enyeba amnesti esmenu gbuo mmadụ enyeba padon kedu maka Boko Haram fa nwere ibu n'iti ma ọ bụrụ onye Igbo ọ bụrụ life sentence ya ọ bụrụ onye Igbo atụmanya ga-egbu enye ọ bụrụ na onye Igbo eji ya wee mee sampụ ihe ogogo Igbo teta nọ n'ụla na chefulugo gwanụ ndị Igbo bakunie ndị Igbo teta nọ n'ụla idumọta n'ọsọ anya na ịmamandị lasị nọ na Alaba International anagogo Kọmputa Village anabago Ladipo Market na Butari na Market ga ina Tinka na Papa bye bye yo